Ezi enyi m, ejeela m oru jee Igbo, ahụbeghị m oyiri gị, ozoku na mgbe mkpa. I nyere m mmiri mgbe akpịrị kpọrọ m nkụ. Ị bụ enyi ka nwanne. Ezi enyi m, ọzọ onye mgbe ọnwụ ji ya, akụ onye enweghị ọ na-ebe. Onye nọ n'akụkụ m mgbe niile, mana ihe mgbu, mwute na ọṅụ. N'ụwa m ọzọ, ị ga-abụ enyi m. Ị bụ enyi ka nwanne, ọ ga-adịrị gị mma. Kedu ụdị enyi gị onwe gị bụ? Ị bụ enyi ka nwanne ka ị bụ enyi mere enyi ya? Nke a bụ abụ a na-abụrụ ndị bụ ezi enyi. Ọ bụrụ na ị nwere ezi enyi, tụgara ya abụ a ka o kirie. Pịara m aka tụsara m ozi a ka ndị ọzọ nwee ike ịnụ ya. Ndewo, ka o mesịa.